onye na-edu anyị si na ọ ga-edu anyị gozi anyị kpezi obodo anyị dịka obodo dị mma na ajụ ka anyị si wee rute ebe a how do we get gee ntị gị n'ọbụrụ ọbụrụ kwulie gee ntị gị ka o kwulie There's hardship. But how did we get here? nụrụ ya ekwerela kịta how do we get here so when the man asks this kind of question mgbe ọ jụrụ ndị ajụjụ a kedu ife ichezigo na onwe gị ndị Igbo mụrụ m ajụọ m unu ajụjụ a mgbe onye na-edu unu si na ọ ga-edupụta unu na ihe dupụta unu n'obodo ọma dupụta unu n'ihe dupụta unu n'agụụ dupụta unu na isi ike na unu ga-edupụta unu ga-adịla unu na mma dupụta unu na onwe nri ọfụma na-ajụzi unu ka esi rute ebe a ka efe ozi nweziri ikwu unu ife ọrịa anya dịrọ ọrịa anya dị ọzọ ka ebe ọ bụ na onye ọ na-ajụzi unu ka ekwe rute ebe a nụwa ka efe ozi ịchọ ịnụ nụ ọ gosikọrọ na ọ mara ihe ya na-eme ihe na-eme n'obodo a edori anya ọ bụrụ ya na-afụ maka ihe na-eme n'obodo a ọ bụrụ ya dị nchaji ọ bụrụ ya na-afụ maka ihe na-eme ọ bụrụ na ya na-afụ maka ihe na-eme obodo a ka ekwesị na-ajụ ndị ajụjụ ọ jụrụ anyị ka anyị jụọ onye ọnọdụ ka iju kedu onye dị nchaji onye ominu kedu onye dị nchaji kedu onye na-achị obodo onye ominu ebe jụba anyị how do we get here ka anyị si rute ebe a nna ya ekwu ajụkwa gị ka anyị si rute ebe a ọkeka gosi wee rute ebe a ọnwa ajụjụ ahụ ajụjụ a na-ada ajụ onye anaghị ekwu okwu ka gosi na nwere gọọmenti a mara ihe a na-eme ajọsiri si ọnwụ ka abanye n'ọchịchị abago n'ọchịchị na nwere ya nwetara inye ndị mmadụ nwere ya ọ ga-emere ndị mmadụ nwere ya ama a ga-eme ike niile a nwere ike iji bịa n'ọchịchị ada abago na dị ọchịchị na dukati ya na-afụ today ya na-afụ na onye na-ekwukwa na abụ onye na-emekwa anya Naijiria ịdị mma nkịta nke echi gbakwa abeghị dị ọmara ife ga-eme onwe gị ihe edebegoro 7 years afọ ọnụ ọ gasịzịa afọ ise afọ ọnụ ọ gasịa wee chebezi wee newezie anya ma ọ nwee ike ọ bụkwa na adị ma nwee ike dị ma na afọ ise ga-agagodu gasịa mana ndị anụ nkịta amara ya amara aka nri na aka ekpe onye nchọpụta na ha amara aka nri na aka ekpe so ị ga-edebegodu afọ ise ahụ gafeziala iwe echebeli ma ọ ga-adịzi mma ya bụrụ ihe ndị asịsọcha na-asị anyị hoping for the best but expect the worst. Yes. Ka magodu ka 7 years agagodu ka wee mara ma adị mma. Kwụsị nsogbu dị. Onye si na ọ ga-edupụta gị na onye ndu gị ka ọ bụ na ọ ma ihe ọ ga-eme ka obodo a dị mma na ọ ga-edozi obodo a na ọ ga-eme ihe ọjọọ ana na ọ ga-eme ajọ ndị ana na ọ ga-eme ndị na-agbụtọ mmadụ ana na ọ ga-eme ndị na-ajụsị gị ka esi wee rute ebe a. Ọ nọrọ n'obodo a si ọ bụrụ pati ya na-achị afọ 8 gara aga ya wee banye n'ọchịchị ọ bụrụ pati ya chi Sokoko si ajụzi ndị ajụjụ a ọ bụrụ member of this party for a long time na-ajụzi anyị ka esi rute ebe a ịfụrụ na anyị wọdụ ya isi ada na ọ mara ihe ọ na-ekwu mana ọ na-awa anyị wụ obi nka m kwuo ọ bụrụ na ọ mara ihe ọ na-ekwu ọ na-awa anyị wụ kedu ka ga-esi jụ anyị ka esi rute ebe a ma onye sị na ụmụ ihe ọ ga-eme obodo a ka ọ dị mma na ọ ga-edozi obodo a na ọ ga-eme nke a mee ihe obodo na-ajọgbu njọ n'ụbọchị obodo na-ajọgbu njọ n'ụbọchị Chinefe obodo na-ajọgbu njọ Chinefe obodo na-ajọgbu njọ Chinefe obodo na-ajọgbu njọ ife leta naira tata echi na-ele ya 30 naira ife leta 30 naira tata echi na-ele ya 100 naira then ọ mepe ọnụ na-ajụ anyị ka esi rute ebe a how do we get here it's a shame to be in Nigeria at this moment nsogbu dị echu emela anyị ebele ọ bụkwa maka nsogbu ezigbo nsogbu dị